Ana m anụ onye ngana, ana m anụ onye ngana. Nwoke mụ na ya na-abọbi bụ onye ngana. Chai! Nwoke a m na-agwa unu maka ya, ọ na-alụ mason. Like ebe ọ ga-abụ enwe ọlụ, ịghọta kịta, ndị na-ekpe aja, na-apa mkpume, na-eme ihe a wee na-enye ndị engineer na-alụ ọlụ, ịghọta kịta. Ọ sị m, nne, this guy ya batara mebe ọfụma o. Ọ mechazalụ n'ụbọchị ya jee ọlụ, bọsị sọlị ya ma eje n'ọlụ, like ọ chụrụ ime ọ gbasarala ya eme, ọ na-ayị ya ego nye nye ketie ejuzia na ya ma nye si ya na ya ga-atasị afụfụ, kwụọ ụgwọ ụlọ, nyelu nye ụmụaka nri, kwụọ ụgwọ akwụkwọ ya, bịakwa nye nyekwa gị ego ị ga-eji wee na-eme makwa ndị anyị bụ na ya ma mmezie. Ọ sị m na obido sebelu ha okwu o. Na ọ bụrụ na ọ na-eselu ha okwu na ọ na-aghọta etie ife ma ọ something else, no no na ịmago na ọ dịrọ happy. Ọ sị m nna, ife a na-aga o, ọsịsọrọ oche ọlụ, ọsịsọrọ ya ma eche n'ọlụ, na ọ pụta ụtụtụ, ọ nọrọ ala n'ụlọ. Mgbe ụfọdụ na ya ga-achụpụ gị achụpụ ga ka o jee ọlụ kpata one two. Ọ sị m na ihe a na-aga na-ewutie na-ewutie ya. Nọgide kpata ego si ka ya gote television, ya wee tụtụkọ ego jee gote personal television wee dobere ụmụaka. Ọ sị m ụmụ ya ee na fa mụtala ụmụ, ụmụ ise ka ụmụ isii sef. Ụmụaka dụsịa happy, na-agba egwu makwa since fe nwere TV na be ha, ụmụaka wee na-enene this television ya. Ọdụ ụmụaka ka onwe ife ha tụtara ya. Ejesie one day bata ka ekwenu TV na afọrọzi TV ya, wee jụba ụmụ ya, fasị na ọda dị ya. Ajụ onye, ọsị na emetụ ọkwa aka ma ile na edetụrụ ya, sị ya ee, ịmara ọga aka ka ọkpa ga etiti na na-emebe investigation mesie, ọ bụ na ọ dị ebolu TV nọ ya mara ife a ga-eme eke ka a ga-esi kpọrọ this man police na agba ya nkịtị. Dụbakwa dụọ dụọ dụọ, ịmagolo duto na ụmụ ya buru ibu, ya sisie nri mgbe ụfọdụ ya ezune ya na-etọ nke a na-esi nri ya, wee gbachakọba ego, gbachakọsị ego wee gote freezer. Ọ ga-abụ ya sisie ya adọnye na freezer, ịghọta na anya jesie bata ebupụte nri wọm, ọ na-etu ndị ọzọ si eme ya, wee gote. Ọ sị m nne, ụmụaka do happy na-aṅụgodo nke bụ mmiri oyi. Ya ejesie one day bata o, ya fọrọzi freezer ya gọrọ ya, wee jụọ ụmụaka, ụmụaka sị na ọ daddy ihe ọ ga aka aka ọkpa. Ndị neighbour na-ekwu na ọ daddy ihe na ọkpọ mmadụ wee bịa with wheelbarrow wee bulu that thing. Ya jụ ya n'elu, jụ ya n'ala, jụ ya n'etiti na abụọ. Nwoke ga aka aka ọkpa ya, kpọọ ndị be ha, gwaba ndị be ha na o nwere onye kwuru okwu o, na o nwere onye kwuru okwu. Ihe a wokete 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 na ya nwere ife a ga-eme. Ya sị okenye ejikwe nke afọ ya akpọsigo polisi nwa obele ife na-ejie nke afọ. Ya sị oke ebe ọ chọrọ properties ya ma ngozi o. O wee dụọ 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 ruo one day, ya ejesie bata, dọba akpa ya, ji ịsa arụ, sasị arụ, pụta, jezie na akpa ya, maka na enwee call ya na expect o, ya fọrọ this call nya na fa akpọrọ ya nza dịka nza na fa akpọrọ ya, bụ jee na akpa ya ka je welu phone ya ejide n'aka. O mee bụrụ ọ chekie ma ma ọ nọ na silent or something. Lụzie na ya fọrọ phone, na ya fọrọ ego ya dobere n'akpa, na ya fọrọ phone, na ya fọrọ ego ya dobere n'akpa. Ya chọjie n'elu chia n'etiti na abụọ, na ya fọrọ ya. O jesie bata ya, sị kedu phone ya? Ọ sị na ejere. Kedu phone ya? Ọ sị na ejere. Ya sị oke na taa ka a ga-agwa gị na ya ma ọmaba gị nkịtị. Ya wee kpee eke eke wee bịa enwee nwụrụ ya, wee kụ ya kụ ya. O wee o bugodo ụzọ gọba akụkụ anyị, kwuo n'elu, kwuo na ana, ọgọ sị na ya merọ. Ewesị oke na aga nkịta ewepụ okwu court, na ya etinyego akwụkwọ ka ewepụ okwu court, yọta na because na ụmụnne ya bịaziri bịa threaten, bịa sị ya ee, nwaanyị o ji kpọchie nwanne m nwoke na o nwere right ịkpọchi nwanne m nwoke. A na-ekwu nke ọzọ, magorie ka o tibie ife nye, were polisi chọbịa ọgbana gị magolu fa ncha niile. Ya wee sị oke ka ekoluzie nye n'isi wee wepụzie akwụkwọ before di ya wee kwete na ọnya palụ TV, palụ freezer, welu phone na ego dị n'akpa ya. Mana ọ dụgo late, ịghọtara na because na ya chọziri ngwongwo ya ebe ụmụnne ya bịaziri ka fa nụbazie ọgụ. Ewelu jọji wee jụbịa, wee sị ya kedu ife iji wee bulu gbogbo gị na nwunye gị nwere? Ọ sị e na ọ na-abụ ya ya onye ego ọjọọ na ọ ma nye na ọnya ka a ji ebulu dostins wee na-eme. Ewee sị mara na oshi ka izu. Ọ sị na ya mara na oshi nọ ife nwunye ka ọ bụ. Ewee sị ya na ị ga-eje ịmalụ ndị afọ niile ilesi datin, ịmalụ ego fanye gị nyeghere ha that money, bute those things, ịghọtara na ya dosho na irichebe the whole money. Ọ sị eni edisigo. Kedu ife iji eme inyelu nwunye gị? No, so ị na-ene ọdatin digide the money likpo. Ọ sị e asị ya na fa chọrọ ịma jee ka ibugotesie that thing. Ha wee nye ha another date. Di ya wee na onye o jekwuru, ọ sị anya nye ya ego before ya ebunye. Even onye TV si na ya ma mbunye. Onye jekwuru, ọ sị na ya ma olesi onye dị ego. I don't blame them because they paid him. Ụfọdụ bụ nnọọ ezigbote efulefu. Eo Chineke! Ọ sị bụ the court date ọzọ wee luo, ha wee jebe, wee luo, jọji wee sị ya ebunetere ife nwa. Sị na ebunetere, iwetekwa na ego? Ọ sị na ewetere. Jọji wee sị ya na ya ma mmekwalụ gị ebele, ya ma mmele gị ebele, na ọdụ is unheard of na nwaanyị na-enye gị nri, na-egote property na be gị, iburu ya na-ele. Mba, ya gba mgba gị nkịtị. N'eziokwu na ihe a bụ customary court, ya ga-ese ndị unu to magistrate court. Oh yes, because na afọ na iche na ya na-egwu egwu, si nwunye enye ekwekwe na ya asị nyanwa nye ekwekwene, fajebe magistrate court ka o jekwa ụgwọ. Na ọ bụ na ọ kwụrụ ụgwọ ihe a, na ọ ma mmụrụ akọ na ọ gbara ọlụ ya asị ma na o kwesịrị ka etichie ya lesson, ka ọ mara ọlụ ya yara na ha. Wee jebe magistrate court, wee luo, ewee kpee, kpesie, ewee weta polisi, wee nye die polisi, wee sị ya ọmalụbe ndị afọ niile o lesiri ihe anwa, ya duje ha ebe ahụ. Nke onye television, kpụrụ onye afọ palụ dị TV, jee na nke onye fridge, kpọrọ ya palụ, jee na nke onye olesi phone, kpọrọ ya palụ. Fancha niile wee land ya na court. Ọ sị m ndị ọkwa ndị ọ na-ayọbu o na court, si na court asịrị a eke wee kpụzie fancha niile plus properties afọ niile, eburu ya land ya na court, buru ebunye the woman. Fancha niile wee nọkwala ebe afọ, wee belube onwe fa, because nọ ife ori ka fa zu. Nwoke afọ nwere provision store, o nwere vegetable store, ma ya fọzialụ television and the fridge na phone ọfụ. O doro anya nọ ife ori ka izu. So fa wee belube onwe fa, belụsịa ya, wesị jọji ya chọzi si gbasa afa ya chọrọzi n'ọdụ hard of na ị ga na-enyere nwoke aka igote properties ọpalole. Ya chọrọzi si dị eda na ana na-ayọ biko, ya sị ya mba, na ya chọrọzi. After all, na ebe ha bi na ọnyanwa na-akwụ ụgwọ ụlọ. Ya chọzi, o wee sị kedu ebe a ga-ebi? Ya sị ya nje kwụgwọ ụgwọ ụlọ nke gị. Ọ bụ na ịma akwụkwọ ụgwọ ụlọ nke gị, ịnaba village n'ụlọ nwere ụlọ na village. Fa wee nata olu echie niile, ụmụnne ya ayakwa bie tibie ife o. Tibie ife ihe a na-afịọ nka niile, sị gịnị na fabia ịkpọrọ ụmụaka, na fabia ịkpọrọ ụmụaka. Ya wee tibe mkpu, ndị mmadụ wee gbakọta o, e wee jibe ha, jisie ha. Ụzụ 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 ụtụtụ echi na court gwa ede akwụkwọ ozugbo, jee kpọkọta fa ncha niile. Ha wee belụ onwe ha, belụ si onwe ha, wee sị na a ga-enye ha restraining order. They should not come us not how many feet from this woman. Then gị nwa bụ the husband, go to your village and live. Ebe ị nọ na city chọrọ ịlụ ọlụ, ifusielu fuo n'ọkụ. Oh, ọ gịnị bụ ife nke a? Gịnị bụ ife nke a? Kedu ife unu na-azọrọ ụmụaka? Ụmụaka unu enye nwuru nri ka unu na-azọ. Ọ unu kpọrọ ụmụaka kịta, unu eje wụsala ya die na village. It's just ka unu weta anya afụfụ, because the man cannot cater for these kids, so why do you come for them? Just ka ikpolu ụmụaka je kponye na village, ka efulefu zuo fancha niile arụ. Unu anụnụgo ụdị akụkọ dị otu onye efid nwụrụ onwe ya ka unu na-ekpojela ụmụaka, just ka e wee megide nwaanyị. Ọ sị bụ nne na ife ji wee wetara anyị akụkọ ọbụla kịta na di ya si village bịa na-ayọ, sị biko, sị gbaghara ya, na ya ma mmezi, na ya ma ntụtụzi kewa ifesọrọ anya bụrụ na ya mee mistake, na ya kwesịrị iso na-enye aka, na ọkwa na ndị mmadụ na-akpali osikwa nke ọ pụọ nke ka ọ na-atakwa ya ka fanụba di na nwunye bọsọ ọ na-agba nje na-ayọ ya na even ụmụnne ya ndị nwa na-anụ ọ ga-enyere restraining nkewa nkewa, na-ese ndịchezili ya text message, ee, ya gbaghara nwanne ya nwoke, na ọ ya nwụkwa out of depression, na ọ nọ na village ya na ndị village afịọchabago nkewa nkewa afịọchaba. Ịma na ee aka megidere gị baa gị na lelele ife ọbụla lụrụ gị aka ile, ọ dị very bad. Inwe enye ya ime enye habit gị ịtọgo, nwere ife ị ga-enwe. You can own a thing. Ọ dịrọ mma atọ, mana o nwere ka ọ dị na nwaanyị ga na-ego ife na support gị nwa bụ nwoke bụrụ fat efulefu amara ụdị nke bụ ha. Honestly, nne, isi m na ị ga-agbaghalị ya, ọ na-ebulu niile ediri ekedo ihe si m kwuo. Mana kịta inwego TV be gị, nwee fridge be gị, nwee phone gị, gotekwe mọ furnish ebe gị, dozie ebe gị, isi na ị ya na-atakwa ya, left for you. Ịsịkwa na ịma na-atị ya, mana ọ bụrụ ma ị ga-ejegodo chọọ ife ị ga na-alụ, doo m anya you have something doing tangible, na-esendigodo child support first. Ọ ebe m na-eme, ọ bụrụ na isendizi anya few years or few months, maybe I will think about it. If not, mfụ ga ebe afọ nkịta alacha mụ na gị anya. Mana unu eji na ife nkwụ wee chọọchị ndị be anyị. Daalụ nụ.